Alusegu Global Odogu Prince Sonita Wantaja Bogu Kaije kenu ụmụ Igbo niile ndị Chukwu gosiri egosi ndị nọmba ụwa niile ebe dị iche iche ma na-eziokwu nọ ga-aka mma ahụ anyị wee na-eme ka ụmụ Igbo male ndị nọmba ụwa niile in Holland ọ gabalụ in South Africa ka ọ mara anyị mma ụmụ Igbo niile ndị na-ebe dị iche iche ma Hong Kong ma Thailand ma China ma Malaysia maka na anyị na-agba mbọ ka o si kwesị ekwesị ndị Igbo na-elikwa ego ka esi eli ego maka na Igbo na-akwụ ma na-eziokwu ayo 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 Igbo dị seniko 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 ezi oyi ma mala maka mmanụ ezi oyi ma ke Chukwu nyere anyị bụ ụmụ Igbo ka anyị ji ebio ka nwụ ka Chukwu nyere anyị ụmụ Igbo na-agba mbọ oche nne ụmụ Igbo na-agụ akwụkwọ ke Chukwu nyere anyị ka ji dịrị ị na-elu anya ụmụ Igbo na-alụ ọlụ aka ụmụ Igbo na anya dị azilezi ka anyị si agba mbọ etu aka isi abata etu aka isi elikwa ego ije ụwa n'ọgụ abịa ụmụnne m ụmụ Igbo niile ndị nọ mba ụwa niile obodo niile nke dị iche iche nwanne m anyị ekenego mụ na Chizoba alụsi egwu onye ụmụleri oke bụ anyị bịara ka izie unu ozi ọma anyị na-enye ndụmọdụ maka ibe na-eme n'ụwa nna mmadụ gburu nwanne ya maka ego oyibo Sonita sịrị na ọ jọrọ njọ nanụ na mmadụ gburu nwanne ya maka ọchịchị nke n'ụwa n'ọbụ alụ ụgwọ mmadụ kpatara ego wenyelu nwanne ya aka ka nwanne ejezie wee mebe ọfụma nwanne ya buru ego n'iri ise n'ọnụ chọbezi oge esigbu nwanne ya buru ego nwanne ligbado mana o chezelu nwanne m a na-eri ka ọ na-abịa ego nwere ebe o si bịa ọ maka gịnị maka na ibe nwere unu ndị nwe ọbasị alụsi egwu Global Sonita ekene yi Sonita nwanne m anyị na ya ụmụ Igbo ndị oke olili ụmụ Igbo na-eli ụmụ Igbo na anyị na-eli olili ụmụ Igbo ndị ọma ụmụ Igbo na anyị na-eli ego ọfụma obodo dị n'iche n'iche ka mmụ Igbo jesili ebe nụ ka va dachụta ego ilu ọcha na anyị nọ n'ebe abụ ọfụma na Malaysia ebe anyị dachụ ego Thailand na anyị gbala na webiliri n'ebe abụ ọfụma ilu na US nwanne m na anyị kalịla akali ị na-anya mmụ Igbo niile anyị na-adịrị olezi anyị na-agba mbọ ka esi agba maka na onye balụ mbọ n'oge eli eli o ụmụ Igbo onye tala abụbụ ga-eli nne n'ụwa mụ onye sụrụ ọbịa katọ ka mụ nne n'ụwa ndị ọma ena mmadụ tala abụbụ jewe n'aba obodo oyibo jewe budo ego nata
abụbọ talọbụ ya ka anyị ga-akọlu unu ike niile akpali obodo ibe ji ọnụ akọ tagide abụbụ jee wepụla ego na tia n'ime obodo vanụ aye iyi ụwa siri ike ayo ụmụnne na ụmụnne ya onye ọbụla gbakọta wee libe ego n'elu ụwa mụ elili ọka na-abọ n'ịtọ papa bụ izuru wajewe gbasi izuru n'azụ wajezie papa nkata wee gbasịa wee bụrụ nkata sudonu obele nwanne n'ụwa ka ọ nawa dị n'ụwa wajeli site ndị ori ka o jee wegbuo nwanne nne n'ụwa ka o jee wegbu ndị telifego ndị ori enwe jee wegbuzie nwanne ha agwa lele nyaka ndebele chi o emego tu agwa dịgị ma n'obi o emego tu agwa m ka oge si dị o na m jụrụ ayo onye na-eme ọgọmebe ọgị melụ ka chukwu ji akwụ ụgwọ amali melụ nyaka eji akwụ ya ụgwọ ibe meleze ji lachatụ n'ọbụ ube ịma na ube nke mejugo dị n'ụwa ndọma onye ube ya lụrụ alacha ụmụnne m o onye na ube ya lụrụ alacha anya ka anyị na-ekwu ụmụnne m azụ a na-akpọ mpete nwanne m ọ na-atụ mpete ọfụma mana mmiri ka ọ da-atụzi ya onye n'ụwa mụ na mmiri ka ọ da-atụ mpete ọfụma n'ụwa ndọma azụ ọkpọ na osobili ọkpọ sipụlụ ike mana mmiri ka obi ga-ebi ya onye n'ụwa mụ nne m ikpokpo n'obi kwụ na mmiri o azụ ikpokpo nọ n'ime mmiri o alụsi ego global ka m bi ebi o global onyeọma global ka m na-eti egwu m alụsi ego global onyeọma egwu na mụ nọ n'egwu mụ na sonita anyị na-abụsowa bịa onye n'ụwa ndọma isi chi ihe eze ga-echi isi chi ihe lu ugotulu arụvaleze ma mụ na abachizoba alụsi egwu global ya na sonita nọ n'ọgbọ anyị na mmadụ anyị nwere ogwu tochukwu nyela anyị gaghị biri anyị naba na South Africa ailue South Jesu toke mmanwụ ezi oyi na taba mmadụ abụrụ ochukwu ezi oyi mụ na ndị ọgbọ otu onye na ndị obodogwu eji nwa sonita bilikwa ọ nọ na South Africa bata ezi oyi aka mgbe ọmụogodogwu ibe ilo na-eme bụ nkịtị echiche ndị ilo n'isi gị bụ nkịtị mana nke Chineke gwuru nya ga-ememe ọlụ ndị ilo bụ ka kwatu eyi Chineke n'ogwulu na ị ga-aga n'iru ndị ilo gwusie nri ebube Chukwu ụzọ ekpochi efa bana n'iyi o si mmuke n'elu ya nnukwu mmanwụ odogwu obele nwa na-edo nsọ onye obele mmanwụ na ibitọkụ ụzọ ezi oyi mụ abụte sodogwu abụte seafood equipment oke nwa na taba onye ọcha bịara ụwa na ojii sonita nwabeje kene eyi onye na-alụso ego bịara abụte seafood equipment ivi nwelu ka anyị na-eburu iyi ezi oyi mụ onye ọma abụte sodogwu abụte si onye ọma abụte food odogwu na ọkụzụ ayo Igbo dị ise dike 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 Jedu danka odogwu Alaji danka bụ mmanwụ Alaji danka nọ ga-adịlụ gị mma
amalima lomo kamuje kene hiyo danko dogu na mo kenele onyoma di danka odogu na nudeli alaji odogu onyoma iwa di mi meleri kezio le noa aku Jesus odogu aku Jesus mawu aku Jesus no gade loke ma aku Jesus chukwu gote go ye monyoma edo jaju kwa maka dalu ni sobili obale nwa no gade loke ma iju wasilike aye aku Jesus 100% Jesus kaije ke no dogu onyoma agbogbo dike biakene agbogbo bodogu agbogbo dike ni sobili obina alaji tuko dogu na mo kenele onyoma alaji tuko obinna kabua tuko nwo kabua obano bodogu obinna chukwu gozie ki o obinna chukwu gozie ko fuma igwu nam kan nana luzia kan kana ifanye okwu nwanne o ifanye odogu strongest man no ga de loge ma Come Mbasi li no ga de loge ma come Mbasi lodogu na mo kenele strongest man no dogu onyoma na sa to dogu obale nwachukwu gozie go fuma o obale nwachukwu nemeli fo yimu ike to bigwa ike to dogu ike to no ga de loge ma ike to bo onyoma ike to na chukwu gozie go yimu ike to chukwu gozie gi o ninu wa onyoma kama kamulonye nego amulonye nego biakana obale mbodogu obale mamulonye nego amulonye na moninya kanye na juo nenu wa mu amulonye nego ninu wa onyoma mili maguleri bodogu mili magulu bodogu mili manoga de loge ma ejo yi mu chukwu ebuke bodogu ugo bera noga de loge ma alofala na manwe kende giyo alofala onye jagulu na manwe keno giyo e ma kigo high tension ike chukwu chi ogwe odo pa jamanu youtube odogu odo chi dokwe obele nwa noga de loge ma o jamanu chi lanyi gabaje o na nye wadoi onyoma shaman youth anye bia lolele ima na anye bia lolele bia o imoni na manwe kenogo imonyoma imoni ni sobili imoni odogu imoni no gade loke ma o nnazobanu akwatu nazo imoni no nume kenogi o akword catch nazo imoni no nume kenogi o CEO Black Mask Bitters mmanya ji asacha obi mmanya na-asacha marụ Black Mask Bitters Black Mask ndọma n'ọga dịrị unu mma o izo yi mụ chukwu ogozie gị o oyimu imoni nnazo ewene kenezi Chief Peter Eluemuno eke orimili agụle eke nwanne isobili eke nwa orumili odogwu orumili agụle odogwu orumili igbo mmanwụ eke n'enugwu na mmanwụ ekenogi yo eke n'enugwu na onume ekenogi yo eke igbo mmanwụ amali melu ka chukwu ji egozi gị ọfụma ọlụmelụlụ ka chukwu ji enyelu kaka o egwu a na-atụrụ orumili chacha o dị n'ụwa onye na-eje n'ojimili nwanne m ọbịa ka ego na-atụ ekorumili n'onu mekene gị o n'ụwa daluolo n'isobili o ezigbo yi m Holy Ghost odogwu na mmanwụ okenele onu eze osika onyoma Holy Ghost odogwu na mma okenele onyoma the Holy Ghost kenele m chukwu na-edu ebigi odogwu
ebigi chobu mmanwụ ebigi mmanwụ ebigi na ọ ga-amalụ gị mma ebigi na onume kene ogi o ebigi onye ọma azimuchi ugwo gozie gị o nínú ụwa onye ọma sọ na enweta ji dogo ụlọ ọnụ ya china ayo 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 Igbo jise dike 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 ego dia osemala ego ibe mani mana ego bụ mma nwoke ya bụ okoloya ebu chama youth nke nteje general homa dabro o meka odimma obele nwa kesi agba nteje bịa wee pụkwalụ chama na manato nke agbagbali gburugburu yezi nwanne mo president dollars onye mbosi izuzo doguzo n'ịta nwa nteje bịa ọzọ onye abụ ogwide